nke o chiri Nazareth. Achọrọ m ka ịghọta na onye ọbụla na-eme gị ife ọjọọ na nzuzo ma ọ bụ na-akpara gị nkata ọjọọ, achọrọ m ka ịmata na onye ahụ ma ihe ọ na-eme. Ọ bụ obi ọjọọ maka na ihe o nwere ezuru ọrụ ya. O nwere ife m ga-agwa gị ị ga-eme, and ife ahụ m ga-agwa gị ị ga-eme, ị ga-eme ya unexpected, na o nwere ife ị ga-afụ, o nwere ife ị ga-ebido notice kemgbe ị mere ife ahụ m ga-agwa gị. Achọrọ m onye ahụ ị kpọrọ ọyị gị, nwanne gị, onye ahụ fụkara n'anya, ị na-akọrọ ihe niile, gị na ya na-agba n'egwu, na-emekọrịta ife ọnụ. Achọrọ m onye ahụ ihe m ga-agwa gị edekwa nne ya ede. Achọrọ m ka ị gwa ya face to face, anyị nedu ya n'anya, ịjụọ ife ahụ mma agwa gị na ịbịa gị ịjụọ ya unexpected, ịjụọ ya do you love me, ma ị fụrụ m n'anya. Ị ga-ajụ ya ka ọ dị ka o nwere ihe ị nụrụ. Imegoro ị ga-ajụ otu ọ ga-adị ka o nwere ihe ị nụrụ mmadụ kwuru si na o kwuru, na imego ị nụrụ maka ya, o mere maka gị. Ọ bụrụ na o nwere ife onye ahụ mere maka gị, onwe ya ma nnọkọtanwu, ọ ga-ebido na-agbaghara agha, na-agbakasị ya. Ọ ga-ebido jụba gị kedu ihe mere iji wee jụọ ya dịka ajụjụ a, o nwere ka ihe menu. Ọ ga-ebido na-agbagharị, bido from that day gaba, onwe ya ma nnọkọtanwu. And ihe nke izi nchọ ka ịmata bụ na nke izi, ọ bụrụ na o nwere ife ọjọọ o mere n'azụ gị, ife ahụ emebiena, ife ahụ ga-aba fire, ife ahụ ama nrụzi ọrụ. Maka na otu ahụ o chere na o nwere, ọ dịka onwekwa ihe ịnụ, na ọ dịka ịghọtago na o nwere ihe o mere, ihe ahụ emebiena. Ọnya bụ nke izizi. Mana nke ịbụọ, achọrọ m ka ijiri aka gị wee chọpụta ya from ụbọchị ahụ gaba, from that day ị ga na-emeziwo, na-enotis wee ya ọma na-adịsị comfortable ebe ị nọ, gịnị a nọrọ arụ ama mfe ya. Ihe nji agwa gị ife ahụ na onye ọbụla na-eme gị ife ọjọọ mana ọ na-eme gị ife ọjọọ, and ndị ọbụla maka onye ọbụla chọrọ ime gị ife, chọrọ ịmata ime gị ife, ọ ga-esi tụrụ onye ma, and onye chọrọ ime gị ife, ọ ga-ama na ọ na-eme gị ife ọjọọ. Mana ọ bụrụ na onye nwere ihe o mere gị, o nwere ihe ọ ga-efe. Achọrọ nke mana ihe a bụ pure secret. Ife ikwu ha anya, ịjụ ha anya unexpected ya, from that day amandụ comfortable with ngwa, bido that day gaba ị ga na-ebido na-enotisizi, just pay attention. Ị ga-ebido ị na-afụ na ọ bụrụ onye ahụ ịma bụ mgbe ahụ ka ịma. Ọ ife nchọ ka m gwa gị, mee ife a. Ọ bụrụ na ọ na-ajụ gị kedu ife mere iji wee jụ, esi na o nwere na forget ya maka ịmụọ amụ. Ọ jụkwa gị ọzọ, ụtọ o nwere ihe ọbụla ị kọwara ya, ị ga-afụ just pay attention, ị ga-afụzi wuo onye ahụ. Ọ bụrụ na onye ahụ nwere ihe o mere gị na nzuzo, ma o nwere nkata ọjọọ na-akpa, nkata a niile emebiena. Mana ihe nchekwa ka ịmata bụ na kpesiokwu ekpere ike, because na o nwere ndị ọ ga-agbanwu na o nwere ife o mere gị, ofu ile na-aghọtago ife na-aganụ, ọ chọbazi ụzọ ọ ga-esi wee mesi gị ma ọ gbuo gị egbuo, ka ihe ahụ ghara ịpụta ife. Maka o nwere ka ọ jụgide gị, isi ya na onwere ọ na-amụkwa amụ, ofu ile na-amatago ife ọ ga-eme bụ ọchọbazi, because onye ọbụla mere gị ife, ọ bụrụ na ọ chọpụta na ihe ahụ o mere gị na-achọ iri ike na ndị mmadụ na-achọghị ịchọpụta, o ji chọbazi ụzọ ọ ga-esi wee kpochie onye be ihe imegonu tenshọn ebido bịazi ha na ha na-achọzi ihe a ga-eme ka a ga-esi wee gbuo onye ahụ, ihe a ga-eme ka ha wee kọva ife a niile ha mere. Ọ ife ndị famili m na-eme na ka a na-emezi ife a, ka ife na ọ bụrụ na ịmachi gị na-ekpere uchi gị, ịfụ na mgbe a ka ha ga-ebupụtazi onwe ha ọfụma, o nwere ife a ga-emetanwu gị, because na chi gị anọdugo mgbe ahụ nụmara gị ọgụ, ha na-emezi, ha na-ebupụta onwe ha. So ife ọbụla ị na-eme, uche gị dị ya, jos mee ife a ngwa gị. Onye a na-ajụgoro ihe niile ọ na-ajụ gị, agwanya ya reason, jos ya na onwere forget ya maka ndị ajụsị ya ọzọ again. Onye a ga na-agbagharịzi maka na obi mmadụ, obi anyị fụrụ na obi ka eji eme mmadụ ife, obi a ka ijide ewu ike ya ozugbo ozugbo. Ihe a pure script m na-agwa gị, ọ bụrụ ọgwụ, ọ majik, ihe apịa ọ na-arụ ọrụ ka majik. Daalụ.